Igbo people, ekele m ụnụ ọlọlọ Nneka Chimezie na-ekwu anyị ka na-ewetakwara ụnụ ọnọdụ Igbo. Ihe m ji bịa n'ụtụtụ abụọ achọrọ m ịkọlụ attention ndị Igbo anyị ọkachasị bloggers, content creators, ndị nọ na social media. Achọrọ m ịkọlụ attention anyị to the propaganda, serious propaganda ebidobu against us kemgbe 2014 ruo kịta. And these propagandas, because they respond to them, ya na-amụta ihe ọzọ. Achọrọ ka m mee ka unu ghọta na ihe ka ọsọkwara the war ji wee nweta attention ndị obodo ndị ọcha ndị ọzọ, the West and the Middle East. Ha ji kwado Nigeria wụ ndị anụrụ olu ha with propaganda na achị ha tụrụ. Remember, propaganda wụ na ọwụ Igbo Q and na-egburu ndị Muslim. Ha were nke ahụ nweta sympathy ndị Muslims. O wee wụ na Igbo Q ka ọzọ asụ Igbo dominance. Ha were nweta sympathy ndị West already. Anyị na ndị West ahụgo anyị asị ndị ma ihe ndị siri ike ndị dị stubborn na-achụ ihe ha na-eme anyị. Ebuild this narrative wee ya lụso anyị agha anyị enwetaghị support. The team lụrụ agha anụnwa mana Gowon na Awolowo bịara plan all that war. Now, President Tinubu na President Muhammadu Buhari bịakwa together with the same agenda. Now, n'uche nke m from investigation m na-eme, o doo nne m anya now na that jihad was actually, that genocide was actually a continuation of jihad. Mana due to otu ụwa ji saa anya, they can't carry out jihad like that. So ha were onye opportunity were ya na-egbu ka egbukpọ Christians. Ọkwa ya ka ebidokwara ugbu a. Now these two teams enwere a set ọ dịkwa ka ihe ga-awụ ndị Muslim, because most of them na-eme ihe na Yoruba land wụ ndị Muslim. Ihe anyị nwabụ ndị Igbo na-aghọta ahụ na Yoruba actually a Muslim state. The Muslim did 60 to 70%, while Christian they have 40 to 30%. So we don't know this for so. And when serious alliance between the North and the West due to that Islam. So once you get extremists in power, how renew where the genocide, the jihad agenda, which I believe we may renew during our project, and how would require that propaganda backup with somewhere. Now the propaganda, the same thing. Not how to pay meya kahashi meya. Ganambo wanile nebu propaganda. Only nearly that propaganda wa bike dabere. Mana South Africa, in fact, ha make it ranke una hana bakuna platforms. No other countries join no in discussions. In fact, all a Yoruba person na platform even the South Africa name na none di wanna commit crimes na South Africa. So ha buendi bu. Ozi eba ha kai no mwana mgbe bidozi this attacks na ndi Igbo. All through all these things, King Abia Potawazi, I will talk to ha gala number di chiche. Input this propaganda. Kemekwe na Ghana is part of that propaganda. So him to work one now, and then I had a look was in do non dala and all propaganda. Was it propaganda? I get to have with propaganda. No, I get to have with what we'll do now. When on your blog, when access to social media or catch us the bloggers, the content creators, please use your platform to expose the truth. I am not in support of attack. You are stupid. You are a terror. I good we make sense. So I think I implore our bloggers to pick up most of them. We don't want your mayor analyze. So don't respond to what I do. I'm when they not to the point. Happy you know, cool down. No to my point. Because that is what I want to start doing now. To be responding, because the more Abraham Kitty. Hane sell with the problem of Nigeria. I am under the problem of Nigeria. IG blueprint here in Nigeria. I am all at the grassroots. Now, toto here na fusion. I have boy, have government, have GNL. I wonder not to. So, we have informations of here na Nigeria. So, we need to educate fellow Nigerians. Kitani Yika Nigeria. Nigeria na Tozinya na Bakasaro. Now, so good governance. So, how we don't go with recruit to share content creators, how bagan on social media. Now, to actually only wobble name get here, it wouldn't want to be for because when the attack comes, Haga Chema Mesa Hukum is Sahu. So, the best of all, Ngandi 1,000 back on social media. Nyam wobbling a social media school, give whom going one one thing or the other. I am sure Nezoku Gaputi. I am sure by what I say, Zoku Nigeria, truly, the problem of Nigeria. Kaikowara hana ndị agbata obi anyị wụ ndị South, the minorities na among us, hana ndị Igbo alụbedogo for the first time. Kaikọtara ha ebe a na-alụkarị ọgụ ebe a na-egbukarị ndị mmadụ. Kaikọtara ha na ndị Igbo bịa Lagos. Kaikwa ha na Lagos state government should open up. Ego ha na nata in tax na Ọja Alaba international market. We build it by ourselves. Kaikọtara ha ego ha na nata in tax na trade fair. Kaikọtara ha ego ha na nata in tax na Koka market. Na Ladipo market. All the markets all over Nigeria.
we are contributing. Ka anyị gwa ha ego ole ndị Lagos na-anata ndị Igbo na tenement rate, then anyị kọwa ole ndị Yoruba nwetara n'ala Igbo. Ka anyị kọwa ole, ka anyị gwa ha ego ole a na-anata in tax ndị Hausa na Kano from ndị Igbo. Ka agbakọ nnọọ kọwata ndị na-enye aka ndị bara uru. Ha sị gịnị ka anyị na-eweta to the table. Then ka anyị gwa ha na enwe the biggest gas deposit in Imo State. Ka anyị gwa ha na Abia. Then ka anyị gwazie ha na 85% of Rivers State ndị Igbo speaking at least. Ka anyị kọwara ha na ihe ejikwa na ama ebe onye chiwa asụsụ ọ na-asụ. Ka anyị kọwatara ha na ha kiriri anyị to the point na onye Igbo na-edina anyị ya awụ ndị Igbo. Nọ nga ndị Delta chọrọ idina anyị na ha awụ ndị Igbo ga ka ha kele ha ka ha gburu 1,000 people armless. Ka anyị kọwatara ha na ha commit war crimes n'ala Igbo. Ka anyị kọwara ha na ha use hunger as a weapon of war. We have a lot. Gadi go out. Ka anyị shanụ ha okwu. All bloggers, Obaum blog, thumbs up to you. Sawan, Brain Jotter, Sabinus, Ngono Hanawuru bloggers, every day, men wanting in defense of your nation. Agala kono need it. And we have right now here kono, but just to set the record straight. They won't.